Otu ọ sọrọ ụwa ya dịrị, emekwala ka a ga-asị na ọ ka gị njọ. Jide obi gị aka n'ihe ọ bụla ị na-ahụ na-eme n'ụwa a. O nwere ndị ụwa ha kpọrọ nkụ ka okwute, ma agwaghị gị, ị gaghị ama. Ndidi ka eji eso ụwa. Ọkpụkpụ siri ike na-echere nkịta nwere ndidi. Ụwa ga-akọ gị ọnụ. Ọnụ a kọrọ onye ụwa bụ chi ya ka a kọrọ ya. Chetu nwa mgbe nta. Gị onye na-agba mbọ, mbọ gị agaghị efu mkpọrọ. Agbanyeghị otu ihe siri sie ike, ihe siri ike ga-emecha dị mfe. Oke ọsọ ọsọ na-egbu ngwa ngwa. Oge echi kacha mma n'elu ụwa a, ije ụwa bụ nwayọọ nwayọọ. Onye i bu ụzọ nwere ike ị na-asị gị gasi ike. Cheta na aka niile ahaghị otu n'elu ụwa a. Agụụ nwere nchekwube anaghị egbu mmadụ. Ezi ọgaranya na-esi na chi. Ọkọchị gasịa, udu mmiri abịa, iji gosi na ihe niile nwere oge n'elu ụwa a. Ụwa bụ onye daa ugboro asaa, o kulite ugboro asaa. Onye ije ga-erurịrị ebe onye ọsọ ruru. Ihe a tụrụ aka ebe o si bido, ọ ga-enwerịrị ebe ọ ga-akwụsị. Ọ bụrụ na echiche bụ ụba, onye ga-abụ ogbenye n'elu ụwa a? Ị na-achụ ego? Ị na-agụ akwụkwọ? Ị na-amụ ọrụ ka ị na-azụ ahịa? Ụwa a o jisiri gị aka ike? Ezi nwanne m, jide obi gị aka. Ebe ị dị ndụ n'elu ụwa a, ndụ karịrị ihe eji azụ ya. Ndụ bụ isi, ndụ ka akụ. Egbukwala onwe gị. Ọnụ kwuru njọ ga-emecha kwuo mma. Etu ọ sọrọ ụwa ya dịrị gị, jide obi gị aka. Ndewonu, abụ m nwaada Sọpụrụchi Ann Alugwe. Na Ugochukwu Benedict Alugwe. Nọdịnụ mma o. Oo!